Igede ice Atarafu Ewo Aka Unyami Egwu Gendi Anam Unyami Music Empire where you come and see music one by Baikana or where we go Niger Delta Asaba say branch Only Aji Jobo don't want melon Obukwasi ndị egwu mụ na amasị nwanne Odia Baike no Gwebigo Niger Delta Asaba say branch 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 Ice Arobina wo Nemoko Zibolo Egwu ije Igbo jolo naka Egwu netile ndị Baike no Gwebigo ndị Chimeleze n'Okolobia wabụ ndị ọma na Niger Delta ndị ọ ga-adịrị mma onumekene Baike no Gwebigo nwabụ egwu nnetio nwabụ egwu ndị kalụsịa egwu ndị ije Igbo jolo na unu mapụta ọzọ Nemoko Zibolo nwabụ egwu ndị chi eze ajụjụ na-ajụ ụmụnne mụ nọ ya ga-echi eze ọ bụ mụ nọ ya ga-echi eze ule ka ego Baike no Gwebigo ndị oke olili ndị ije Igbo nata Nemoko Zibolo Baike no Gwebigo ndị ọma na Niger Delta onu mekene unu ibo ye chili nyazelu ka ebili n'udo ịdị n'otu amaka ịdị n'otu ka eji ebi enu egwu Baike no Gwebigo ndị oke olili Igede Jidia Anaine Onye nwelo mmadụ kasị akasị onye nwelo mmadụ ka onye nwele ego Baike no Gwebigo wabụ ndị egwu mụ na-amasị Anam ka wasi benu Anam mgbesi atọ ndị Chimeleze na nwa Baike no Gwebigo ndị Anam mgbesi atọ Baike no Gwebigo ndị Anam mgbesi atọ unu mekene unu ndị ọma na Niger Delta iwe yọlụkọ ya enwete iwe yọlụkọ ga-enwete n'ụwa ya Baike no Gwebigo Nemoko Zibolo unu mekene unu Baike no Gwebigo Niger Delta Asaba say branch Baike no Gwebigo Niger Delta Asaba say branch Baike no Gwebigo Niger Delta Asaba say branch Subodi wana ezo ndị ọ ga-adịrị mma ndị Chimeleze na nwa unu mekene ka nje kene ọga ndị ọga onye ọ ga-adịrị mma nwa Chimeleze ọga ndị ọga unu mekene gị ya bụ Ogbuefi Nzedigwe Ọnụọra Chairman Baike na Gwebigo Niger Delta Asaba say branch na ime mmịata Anam Nzedigwe Ọnụọra mekene gị ebu chairman nwanne m na-ezo
onye ọ ga-adịrị mma nwachi mere eze Nzedigwe Ogbuefi Nzedigwe ọnọra Ugochi mere eze na nwa onumekele iso na agba ike na ọgwụ ebigo ndị oke olili wabụ ndị ọma na Niger Delta ọnụma Nzedigwe onumekele gị ịbụ awa ebu chairman ọnụma Nzedigwe isi kwelu ugoretu onumekele gị Nzedigwe ọnụọra onumekele gị kedu maka Clement wabụ nwanne Obugo vice chairman Baike na ọgwụ ebigo Niger Delta Asabasi branch nwayọ Baike na ọgwụ ebigo ndị oke olili ka nje nwere kene nụ Clement nwabụ nwanne Obugo nwachi mere eze Clement nwabụ nwanne ịbụ vice chairman Baike na ọgwụ ebigo Niger Delta ndị ọma na Asabasi ndị chi mere eze na nwa unu mekene unu Clement nwabụ nwanne Obugo vice chairman Baike na ọgwụ ebigo Niger Delta Asabasi branch Odogwu nwamịata obodo eze mekene egwu abụ Baike na ọgwụ ebigo isi kwelu ugoretu Baike na ọgwụ ebigo ndị oke olili kedu maka Ignetus Ekwalọ mekene gị ide Anam Igine nwanne m nwachi mere eze Ignetus nwa Ekwalọ Ignetus Ekwalọ Aishi Gosman secretary Baike na ọgwụ ebigo mekele gị ọnụ ga-adịrị mma onye ọma bụ Ignetus nwachi mere eze eze ọmọgọ na Ngozi onumekele gị mana eziokwu secretary Baike na ọgwụ ebigo Niger Delta Asabasi branch Odogwu na mmịata obodo eze ofu nwa ka nwa na abụọ jidie mekele ọkwa mmịata obodo eze ka o si ejenu osugwe na Baike na ọgwụ ebigo Niger Delta Asabasi branch ndị nwere obi eji eli ego nụ ndị ọ ga-adịrị mmanụ o nwere mmadụ onye akasị onye nwere mmadụ mgbe onye nwere ego Baike na ọgwụ ebigo ndị oke olili unu mekene unu ndị chi mere eze na nwa ndị ọma na Niger Delta kedu maka Ikechukwu Azọ Ideyi financial secretary Baike na ọgwụ ebigo Niger Delta Asabasi branch Odogwu na mmụọba Anam mekene niile onu mekene gị ezi oyi Ikechukwu Nwazọ Ideyi ịbụ financial secretary Baike na ọgwụ ebigo ndị chi mere eze na Niger wabụ ndị ọma na Niger Delta onu mekene ndị chi mere eze na nwa ọgwụ onye gbapụ onye ebe onye tara ahụ ya eji amụta onu mekene Ikechu ime aka na-edela ya akwụkwọ onu mekene ka ikenekwa Obugo
aka Pioneer Provost Baikena Ogwebigo Niger Delta Asaba branch ọ bụkwa na mmịata Anam obodo Eze iseje bekene ice ọdịa obugo nwanne m nwachimele obugo nọ a obugo nwe dechie ugochimele obugo nwe dochite onye ọ ga-adịrị mma ya bụ Pioneer Ike na ọgwụ ebigo anya bụrụ ugo nwere ya Ike na ọgwụ ebigo ndị oke olili unu mekere ọnụma Pioneer unu megere gị unu megere gị Egwu Provost Ike na ọgwụ ebigo Niger Delta odogwu na mmụọ bụ agụ ice Ike na ọgwụ ebigo Niger Delta Asaba branch Ike na ọgwụ ebigo Niger Delta Asaba branch Ike na ọgwụ ebigo Niger Delta Asaba branch igede tubodi ya nere egwu ice kedu maka Dominic Udeze wime dị alọ n'ime mmịata obodo Eze n'ọmụ wime mekene gị Dominic wime nọ na ndị be ndị Igbo si na anyị akara aka adị ele nwa ngwụlọ ọ bụ ka akpara akpa ka echi isi ekwe o wee bụrụ eziokwu bụrụ ka onye ọ ga-adịrị mma ice unu mekene gị Dominic Nwime Nwachimele Dominic Domu Udeze anya bụrụ ugo nwere ya Domu Nwime egwu abụ Ike ndị Chimele Eze na nwa Ike na ọgwụ ebigo ndị oke olili unu mekene unu anya bụrụ ugo nwere ya ice koko ayewu me Dominic Udeze Nwachimele Eze unu mekene gị Madike Domu na Lungosi Domu Nwime ya bụ Nwime dị alọ unu mekene gị Domu unu mekene gị onye mmịata obodo Eze dike mmụọ bụ ka isi eje payasa gị na rubili ebe ahụ ka ede kpata ego onye ọma na Niger Delta odogwu Domu Nwime onye ọma Domu Nwime na mmụọ bụ ime ebe ahụ ka isi eje odogwu onye obodo Eze Madike Domu Nwime unu mekere gị Nwime dị alọ eziokwu ka nje nwere ekene ka nkene nrema ya bụ Emmanuel nwa bụ nwanne Tiger unu mekene gị osu egede ya bụ osu baba ofuti na-egbe ọgwụdogwu isi gwelu uwe mgbachie na-eme ofulodo n'enu Emmanuel anya bụrụ ugo nwere ya ịma nwa bụ nwanne Tiger onye ọmụ osu baba nwanne m osu baba egwu abụ Ike ndị Chimele Eze na nwa Ike na ọgwụ ebigo ndị oke olili nwa bụ ndị ọma na Niger Delta anya bụrụ ugo nwere ya Ike na ọgwụ ebigo ndị oke olili ịma nwa bụ nwanne mekele gị
ice. Ima wa bwanne Tiger Osu Baba Osu Egede Ovu Tinebo Omu Kwangebu Ovu Baji Anam Oflo Yesi boye mnata obodeze Okwana mudeze Kikeze Umu Adan Megene ye Aike no gwebi gondoko ni Landlord kibu Osu Baba Ice. Igede kaje wele kena kenike etufu ya bu ike etufu mo ba wachi mele iketu mo ba iketu wa mo ba ya bu iketu wa mo ba wachi mele iketu ugochi mele iketu ememina okotoko mekene gi odogwu na miata obodo eze denu iketu wachi mele iketu wa mo ba isi gwelu ugbo iketu waje na ogwu ebigo ndoko lele ndoma na Niger Delta nichi mele eze na Niger wa bu ndoma na Niger Delta waje na ogwu ebigo anya bulu ugbo wulelu unu mekenu iketu ya aka m onye nwelu mmadụ kasị akachu iketu mmọnwụ ba ememe n'okotoko wachi mele eze nwanne m odogwu onye obodo ese Mike na ogwu ebigo Mike na ogwu ebigo Niger Delta Asabase Burachi Mike na ogwu ebigo Niger Delta Asabase Burachi kedu maka oji akọ egwu atọ aka oji tielu ego na ọdame etiti Anam megene yi onye oge adere mma wachi mele eze mbe odogwu oji akọ wachi mele eze ndụ ahụ oji aka egwu atụ oji aka egwu atụ wachi mele eze ndụ ahụ unu mekele gị oji tiele ego nemoni tiele ego onye ọrịa m obe odogwu na itiele ego Mike na ogwu ebigo n'ichi mele eze na Niger iso na Niger Delta Mike na ogwu ebigo ndị oke olili odogwu ọjị akọ machi mele eze nụ egwu atụ ọjị tiele ego ndị oge adịrị mmadụ na-ekwudo ozi n'ebe Mike na ogwu ebigo ndị oke olili iwe yọrọ ka ọ ga-enweta iwe chọrọ ka ọ ga-enweta desienu na egbuo n'aka nri emma ka ọ ga-egbute desienu na igbuo n'aka emege emma ka ị ga-egbute ebe igburu n'iru gị desie na ị ga-egbute mma ịta ọnụ azụ ugbo na mmụọ na ị ga-egbute mma Mike na ogwu ebigo omekene onye sụrụ abịa ga-azụta abịa onye lụrụ ọrụ ga-alụta ọrụ Mike na ogwu ebigo iwe na-eme ya mali arụ iwe onye na-eme mali arụ isi kwelu ugbo na-etu kedu maka Sunday Chidokwe mekene gị ọma bụ Sunday Chidokwe wachi mele eze Sunday unu mekene gị Sunday Sunday Chidokwe anya bụlụ ugbo nwelele ya
onye ọma bụ Sunday aka Agụzuo 1 na Nyata Anam Agụzuo ndị ụlọ ọnụ onye ọma bụ Sunday mgbadike Sunday na Longozi iso na Baike na ọgwụ ebigo Baike na ọgwụ ebigo ndị Chimeleze na nwa bụ ndị ọma na Naija Delta onu mekene oyakamu Sunday nụ ahụ oyakamu Sunday na Longozi onye obodo eze anya bụrụ ugbo nwụlele ya onye mmịata na mụ na ya dee kedu maka Sunday Shibata aka okwu n'ọlụlụ onwe ya 1 na Anam Sunday Shibata aka okwu n'ọlụlụ onwe ya 1 na Nyata Anam mekene yi oyakamu Sunday nụa Sunday Shibata nwachi Chimeleze Sunday okwu n'ọlụlụ onwe ya okwu n'ọlụlụ onwe ya oyakamu Sunday nụa igede etemara rogu me mama rogu ojodini okwu molmo chokala biliko na akpọkọ ọnụ gbasana jechi n'aka na egwu anya ka pedi lo kwa neke mmụza mdo ka ahụ ọnụ ma enwere ike mmụọ obi obere ọnụ tibire nne ka meka bụbụrụ mmanụ ka na-ele abara n'ụlọ ndị ọ ga-adịle mma anya ọ ga-adịle mma nwa Chimeleze Paul nwa bụ nwanne mgbadike Paul nụa mgbadike Paul demme Paul nwanne odogwu nwa mmụọ bụ agwụ nwa Chimeleze Paul nwa bụ nwanne Baike na ọgwụ ebigo ndị oke olili unu mekene ndị Chimeleze na nwa oyakamu Paul nụa oyakamu Paul na Longozi egwu abụ Baike na ọgwụ ebigo Naija ndị ọma na Naija Delta ndị Asabanse ndị Chimeleze na Asabanse unu mekene ndị Chimeleze na nwanyị Baike na ọgwụ ebigo ndị Chimeleze na okorobịa ndị ọma na Naija Delta Paul nwa bụ nwanne nwa mmụọ bụ agụ unu mekene ego gị kedu maka Emma Obidike Emma Mendola na mmụọba Anam n'enu Emmanuel ka nje nwele kene nwanne m ya bụ Emma Obidike aka Mendola ya bụ Emma Mendola mmụọba ka o si bịa mmụọba ka o si eje nwe odogwu nwa mmụọba agwụ nwa Chimeleze Emma Mendola unu mekene gị nwa Chimeleze Longozi Baike na ọgwụ ebigo ndị oke olili kedu maka Mmeze Izuọba Idigo Wajan Nwamụ enwelu m Anam mekene gị Mmeze Izuọba Idigo Ajachi na ụmụ enwelu m Anam mana eziokwu eze ọmọgọ Mmeze nwe Izuọba
ya bụ nwe zọba nwachimeleze nwe zọba idigo ugochimeleze mmeza ugochimeleze nge onye ọ ga-adịle mma mmadụ enu ekwuji ozinye onye ọma nwe idigo nwanne m ebu ajaji nwachimeleze ajaji nwamụ enwelu meze chio aje n'ogwu ebe igo ndị chimeleze na nwa unu mekenu ndị chimeleze na nwa kedu maka Chance Okonkwo Enibe former chairman Mekenegi aka Honorable the man one of Orama Ekis Anam Wanamanezi Ice I cannot where we go Ndoma na Naija Nishimeleze na Naija Wabu ndoma na Naija Delta Ndoga Adelema Nishimeleze na Naija unu mekele unu anje wele egwu nwekele chasị onoma bụ Chance Okonkwo nwanne m onoma wee n'ibe nwachimeleze onge ịbụ awa former chairman odogwu honorable onye ọrụ m etiti nwanne m unu mekele gị nwanne m onye ọrụ amaobenụ onye ọma Chance na ya dị n'olise tupu ọbịa Mike na ọgwụ ebigo ndị oke olili unu mekene m iwe chili nyazi elu iwe onye chili nyazi elu kedu ndị nji bi egwu a ice mgbadike dọmụ nwe ime dọmụ nwu dense dọmụ na ịma nwanne m ịma nya bụ ịma nwa bụ nwanne Tiger gị na-adọ m nwime unu gbọlụcha ụmụ ya mee si m ụmụ je n'igwe unu nwetara ego nji eti egwu ahụ ndị nne etile egwu ndị chimeleze ndị ọ ga-adịle mma onye ọma dọọ m nwime biko m gị kenelu m ịmanwa bụ nwanne osu ekele ya bụ ịma nwanne m nwachimeleze oge gị na-adọ n'ọbụ n'ụkwụrụ ụgwọ ndị eti nwa bụ egwu ọgwa na-ekpa ike ndị chimeleze na Naija ndị ọma na Naija Delta ndị ọma numekelu dọmụ nwime ọ bụ gị na ịma osu egede ọgwụ unu nwetara ego si ga etieli ike na ogbu ebigo Naija Delta Asabase branch egwu aka ndị wee bịa a sị na ịdị n'otu ka eji ebi enu ịdị n'otu ka eji ebi enu ịdị n'otu ka eji ebi enu nwanne ọrịa kedu maka onye kweli ogbowe na ime mmụọ bụ Anam onye kweli ogbowe mekene ego nwa mmụọ bụ agụ egwu abụkpa ike na ọgwụ ebigo Naija Delta Asabase branch brọda onu mekene gị gbadika onye ekwele nụ ahụ onye kweli ogbowe nwanne m onye aka m onye ekwele nụ ahụ onu mekene gị onye kwele ya adịla olise ibu ogbowe ya mụ nwachimeleze ogbowe odogwu nwa mmụọ bụ agụ gbadika onye ekwele nwanne m ikuku agụ na-eche agụ eziokwu kedu maka Nnamdi Nwakonuche aka Sapete Odu na mmụọ bụ agwụ ice Chukawali ọ na-agwa anyị n'aka
Nwanne m na-esokwu kedu maka Augustine Okechu Ameke Ide aka Anafua na Mmiata obodo eze ọ bụkwazị memba ka ọ bụ n'ọdịgo mma onye oge adịle mma isi welu Augustine nwoke ju onye abụ anị n'alụ ọlụ n'ime ogosi bụlụ Augustine n'ihe adịla olita chukwu ọbịa mma Augustine nwoke chu Ameke Ide eze anya abụọ na Mmiata obodo eze mekene gị obu ibu bawa na-egwu ana-eme iwe ezuru ka ọ na-eme ma ike na ọgwụ ebighị akaliga egwu unu akaliga egwu abịa na Anam mgbe satọ ma ike na ọgwụ ebighị kalịsịrị ndị na-eli olili abịa na Anam mgbe satọ ma ike na ọgwụ ebighị kalịsịrị ndị na-eli olili unu mekene unu ebele unu niile ibu n'uji eme ọgọ ya gwụgwa na-akwụ ibu n'uji eche ọje ya gwụgwa na-akwụ ka nna gọrọ iwe nwere ike oji agba ibu n'uji agba mgba n'ebe ụmụ si agwụgwa na kedu maka Sunday Agwalo Onochie aka Nwachi na-emelu na Mmiata Anam Paike n'ọgwụ ebigo Naija Delta Asaba Branch Paike n'ọgwụ ebigo Naija Delta Asaba Branch Paike n'ọgwụ ebigo Naija Delta Asaba Branch Sunday esi emu Nwachi meleze Sunday nwa akwalo nwa Onochie Nwachi na-emele iwe Nwachi meleze onge odogwu onye obodo eze onye Mmiata obodo eze unu mekele gị Nwachi meleze ndụ ahụ onye ọ ga-adịrị mma mmadụ ndụ ekwudozi n'ihe kedu maka Chukwuma Obirike ekele Nnabụike na ụmụ eze Anam mekene yi odogwu Chibuko nwanne m Chibuko nwa Obirike ọnụọma Nnabụike nwanne m Nwachi meleze nke eze Oliego Madike Chibuko Oliego nwanne m Chibuko daalụ Nwachi meleze gawa n'iru ọnụọma nwa Obirike unu mekele gị Nnabụike nwanne m nwa eze Anam anya bụrụ ugo nweleala ya anya bụrụ ugo nnọọ Paike n'ọgwụ ebigo ndị oke olili ndị ọma na Naija Delta onye ọma ndị Asaba nse ndị Chimeleze na Asaba nse unu mekene unu anya bụrụ ugo nweleala kedu maka Ịgbanugo Ilegbuna aka try and see na ụmụ enwelu m Anam mekene yi unu mekene gị ọnụọma Ịgbanugo Ilegbuna m aka try and see ma ụmụ enwelu m anya bụrụ ugwu nwụlịala ya
Ono ma be gba no go win legbo odogo try and see I can no go bigo ndi shimeleze no kolobia edoma na Niger Delta shimeleze go wani go unu mekenu iwe yoro ko ge wete iwe cholo ko ge wete iwe yoro ko ge wete no we ya o unu mekenu ice Chukwuma Ike Joseph aka Igwe na Anam Anam Odogwu Ike Igwe I can show him what she made on your mind Igwe Ike Joseph on Noah Ike Joseph on Noah Washi meleze ai onye make it na alu ase odogwu nwa mmoja agụ badike aje Ike chwa ime Ike Chukwu Ikechu Igwe Ikechu Joseph Ikechu wọ́n yọ ra mọ́ bẹ̀nu àwọ̀ Michael náà gbé bí kò ndí ọkọ̀ lílé ọ̀nà mẹ́kẹ̀ẹ́ ọ̀nà. Chukwuma Sunday mọ́ òun bá ọ̀nà èzogbu Sunday mọ́ òun bá mọ́ MP one is na more about Mbadike Sunday no Onomabo Sunday joyemo Sunday momba Odogo hebu mau na to mange mau ne na to ma wachi meleze Sunday mau kunu mekenegi MP isa odogo wa mo ba ku kunu mekenegi Michael ogwe bi gondo ko lili o edo ma na Niger ndi chimeleze na Niger Delta kunu mekenu Jidia Chukwuma Okonkwo Ogolo na Mmiata Anam Onu mekene gi o onye ọ ga-adịrị mma nwachi meleze Okonkwo Ogole nwunye Mmiata obodo eze Okonkwo Ogolo na Mmiata Michael n'ogwu ebigo ndị chimeleze ndị Michael edoma na Niger Delta Okonkwo Ogolo nwanne m unu mekene gị anya bụrụ ugo oliala ya Okonkwo Ogolo na ya adịla olisa tugbo Michael n'ogwu ebigo ndị oke olili ọgwa na-edomu nwe ime ya wetele ego ya na-eme osu egede ba wetele ego onye ije n'igwe mana ezogwu ice mana ezogwu domu nwe ime mekene gị Besita nkenele gị Ignetus nwa bụ nwanne Abit na Mmiata Anam yana Odibo Ezebilo Ato Nweze Ice
oge adịrị mma mgbadike dọmụ nwe ime ọnyọma dọmụ nwe ime nke si m kene gị na-etu usu nwa bụ nwanne ọnyọma pit nwachimele ezi gị na pit nwa mma bụ nwanne m nwachimele ezi gị na pit gị na gị bụ igwe mụmụ ya oji mụmụ ya ma ọgụ igwere mụmụ ya si m ụmụ gbawas gị na pit na ya adịla olisa duwo dọmụ ime nyasị m kene gị dọm ka nkenelu ya o ọnọm odigbo nwanne m odigbo ezebilo nwanne m ezi oyi m odigbo ezebilo ọnọm atọnwe eze dọmụ si m kene gị gbadike dọmụ mmemme dọmụ si m kene n'ihe nwanne o doge adịrị m isi mere gị nwa kedu maka ịma osu egede ọsị ka nkenele ya anekwe ọkaka agwụ ọcha na mmịata anam agwụju ogbalị elu anekwe anyanwụ ara igwe owunji omeguteli owu mbọsị na mmịata obodo eze ọchịrị ọzọ chief anekwe ọkaka mekene yi ime osu egede si ka nkene go ice igembe isi gwelu ugo na-etu ọnọma na-egwe ọkaka ara osu egede si m kene gị onu mekene go ice osu baba yesu ka nkenele gị Sylvester ekwenze osili na mmịata anam osili mekene gị ọnyọm osili aka ataka nwachimele eze osili nwanne m unu mekene gị Sylvester ekwenze nwanne m nwachimele eze nnụa osu egede si m kene gị unu mekene gị ọchịbụ ka nkenelu ya onye achọrọ m anekwe ọkaka aka odedi mekene gị odedi bi osu egede si ka nkene gị ọnyọm odedi gị nwanne m nwachimele eze ote nwachimele eze nwọgala mesịrị bụrụ ọgala n'ime ndụ ya nwọgala mesịrị bụrụ ọgala n'ime ụwa ya o unu mekele gị nwanne sọnde ndụ ahụ osu baba yesu ka nkenele gị dozie n'ịma na bụ dozie nwe ma osu egede mekele gị nwa agwụghị ya bụ nne ya dozie nwe ma nwachimele eze dozie unu mekele gị mekele go osu egede ake n'ọgwụ ebigo n'isi mele eze ka anyị na-azịa ụgwọ eze bịa je n'aka anyị